BBC ahụ bịachiri ebe a gọọmenti arụọlara ihe senta na ihe senta ahụ na kemgbe otu afọ ahụ arụọla ya onwebi ihe nọ n'ime ya. Ndi Inya Abam obodo a dị n'okpuru ọchịchị Arochukwu Local Government dịka ha nọ n'ọchịchị kemgbe ụwa ruo mgbe BBC Igbo gara ebe ahụ. Ndị be anyị a sị na ebe a ka ụzọ biri anyị na-aga Ndi Inya Abam ha sị ga anyị ga-eji ụkwụ anyị ga-adowegodi moto ebe a ji ụkwụ gafu nke fọrọ obodo a na-eji aka ha ọkwa sitere ihe anyị na-emepụta n'ala anyị like igbupụta nkwụ ewerekwa ya ga na-arụ ma ụzọ ma ịrụ skuulu. anyị enwedeghị ụlọ ọgwụ ebe a. Mgbe mmadụ ga-anọ na Labour ka ngwa m mụpụrụ ugbu a anọ m na Labour ya bụ n'oge abalị achọgidere ọkada ụta ga-esi gaa ebe a na-amụ nwa bifo a na-aga oge aga o meziri ebe a nọ mụọ nwa awụ ebe kwesịrị na-amụ ya onwe ebe anyị na-aga atinenta ebe anyị na-aga atinenta dị very far si ebe a gawa Meke. N'afọ abụ 2022 anyị nachikwara ebe ahụ ịmata ebe asụrasụ debere ọdụ. Anyị na-ahụ na gọọmenti na-ezitere anyị ndị na-ahụ maka ahụike. Ha na-eletara anyị ndị inyom anyị ndị dị ime, na-eletakwa ndị ahụ esighị ike, na-eletakwa ụmụ ekwu n'aka, ị na-etiri emeghe ọgwụ per week maka ọgwụ mgbe anyị na-enwe ahịa. Since ahụ ndị BBC bịachiri ebe a anyị na-ahụ ọdịiche gbasara ihe ahụike anyị. Ha na-abịa ebuchi orie Ndị Inya ahịa anyị. Ha bịa onye na-echiri anyị ụka chie ụmụ nwaanyị akpọrọcha ụmụaka gaa ụfọdụkwa ha na-elekwa ndị okenye. Ụmụ nwaanyị na-amụnụ nwa outside because ha nọgide ga-anọgide ọgwụ mmadụ nọgide imemewe nwaanyị ya gawa ebe ahụ ha elekọta ya edezi ahụ ha ji abata ọ ebe eji elekọta ha. Anyị kelele gọọmenti ụzọ pụrụ iche. Anyị na-ekele anyị na-arịọ wosi obi iko mgbe ọnwa ejisi ike igwebasa ife a na-eji na-arụ ọrụ ebe ọma ọkụ ịbụ a na-amụ ihe ọkụ so that ma mmiri adịghị ya ndị ụmụ nwaanyị ndị na-ama ndị patients nọ n'ebe ọma ma ndị ahụ adịghị onwe ngawodo eji ime anyị anaghị na-asakwa n'ebe ọ na-eji eri na-agbara m nso anyị nidere ya makawo ikwu eziokwu onweghị onye ararị shugara ọnụ anaghị adị ụtọ wozuso anyị jenaretọ ịgba ya fuelu dịrị anyị mfe. Kedu ka unu si echekwa ụlọ ọgwụ a ịgba mbọ hụ na ndị mmadụ agaghị zuru ihe dị n'ime ya? Anyị nwere ndị vigilante ndị na-eche nche obodo a obekwagede anyị nwekwara ndị anyị nwere group by group like 5 or 6 people then n'ime ha ndị vigilante na-ajoin ha. Ndị Inya Abam na-ekele ndị gọọmenti Abia steeti na ihe ha na-emere anyị gbasara ihe ahụike anyị. Ihe anyị na-arịọ gọọmenti Abia steeti wụ ka a bịa kwara ngwa health center ahụ ihe eji eleta ndị mụrụ nwa, ihe a ga na-eji eme ndị ahụ adịghị ọgwụ kpabatara anyị n'ime ebe ahụ. Anyị na-anọkwa ihe njikwa ohere a na-arịọ ha arịrịọ gbasara ụzọ anyị. Ịmụ ụzọ wụkwa ọ dị anyị mkpa karịsịa ma skuulu anyị ebe ụmụ anyị ga na-aga n'akwụkwọ agbapụbeghị mmiri. Ahịa anyị kwana arụbeghịrị anyị ahịa. Ọ ihe anyị na-arịọ ha na-ekelekwa ha. N'ụbọchị nke ikpeazụ nke ọnwa Jenụwarị 2022 gọọmenti Abia steeti ebuganarị ngwongwo ụlọ ọgwụ ahụ na Inya Abam mana ọ bụ ihe ha kwuru gbasara ọkụ, mmiri, ụlọ akwụkwọ, ụzọ na ihe ndị ọzọ na-enye ha nsogbu.